anụrụ m di mana di m ada anọ n'ụlọ oge ọbụla ọ na-akwụgharị from one place to another, ịghọtago na like o nwekwara ọlụ ọ na-alụ o. So mana ọ pụọ bata kịta ị ka na-eche ka unu onwegodu di na nwunye time, ịghọta kịta o fepụkwa ịmagolu n'onwe nke ọ ga-apụ nọsa 3 months ya na-ebu ihe a bukete wee sị mba n'ife abụrụ ụdị marriage ya chọrọ, ịghọtago na ya na-abọbili 4 years na fa mụtara nwa a na-abata nke 5 years ya wee sị na ya chọrọzi ịmagolu nkwụghalị ọ na-akwụghalị dị too much na ọ na-abụ pụọ mgbe ụfọdụ nwanne ya nwaanyị abịa na ele ya, ịghọta kịta ịmagolu onye a na-akpọ ma ndị friends ya fabịa na ele ya mana still ọ dịrị enough as married woman. Ọ mmadụ ka ya bụ na ya chọrọ ike ịkpa ya wee decide ya n'ife abụrụ ụdị marriage ya chọrọ ya wee si die na ya chọrọzi ọsị ya na nke afọ ama mme na o nwere ife ameli akwa ịghọtago ya wee gwa ndị befa nya di gwa ndị befa si kedu ife ome ya wee na-agwa mama ya si ya na etu o si epiogoli dị 2 months nwanne ya nwaanyị si na o nwere ife ome ya bibe ndụ ya ọ sị bụ na nwanne ya nwaanyị afọ nwere ụdị ndụ ọ na-ebi like ụdị ndụ afọ ka ọ laikilo ya wee si die na ya chọrọzi di eju ya wee wepụ okwu kọt fana abụọ wee kpebe ya wee si na ya chọrọ nọmba 1 na ya mụtara nwa, nọmba 2 na ọda nọ n'ụlọ nọọsọ nkwụgharị ka ọ na-akwụ n'ọbụrụ ka esi anụ di na nwunye n'ọbụrụ ụdị laịf ya chọrọ. So ịgbago onu na o nwere ife nwoke a melie diban wee sị na ọ bụrụ na ọ ga-ana na ọ ga-enye ya ife niile ya meli n'isie denu kpọnye ya nwaanyị ọzọ bifo wee naba. Ịmagolu ife agbasasị everybody aja ọ sị yes maka na o nwere ife amelie and na ego ya mee n'isi ama mbụ for free na ọ mụtarala ya nwa afọ ịghọtago. Ịmagolu ebe ekpebe ya nwa wee bido wee kwube wee si that na fana aba nọ nụrụ 1 good week jụrụ oyi as husband and wife ya mara ma ọ chọrọ ịnụ nwaanyị na ọ chọrọ ịnụ nwaanyị and mgbe ụfọdụ na ada ama ebe ọ na-eje na ọ bụrụ ụdị ife ya chọrọ di ya insistie na ọ ga-akwụ ya and ego o si na o mee n'isi 160k afọ ịghọtago then kpọnye ya nwaanyị ọzọ ya wee sị ya na ya da akpọnye ya nwaanyị ọzọ. Ịmagolu ebe ọ na-ayọ biko na ya chọrọ ka ife anwụ na-eme na enyi ya nwoke ịghọta kịta achọbụla enyi ya wee bịaka jebe obodo oyibo na ọ natara n'ịgwa m eziokwu ya na ya na-aba eli ekwu igbo nke ịmagolu n'oge nwaanyị na-aga aga nwaanyị asị ka ya nụọ di this guy wee bata ịmagolu chọbana ya nụ jee befe nye ya nọmba kpọọ ya sị ya na ya nụkwa di mana ya mara ụdị di ya nụrụ ihe nke anyị ada afụkwa di ya anyị ịmagolu from there ha kalịbazịa ọ sị m nne ọkwa ya ewee kwugide kwusie kọt wee kwelụ si ya mana ọ bụrụkwa ihe anyị aka ọkwalụ kọt na ya nwere enyi nwoke ọkwa jọs kịta aga ntinyere ya. So kọt wee kwugide kwusie si ya nwere ihe o mee n'isi ka onye gelie na 5 years adụgo ịmagolu enough mmadụ ịnọ si na ya chọrọzi na gị na ya da anọ up to 1 week as husband and wife. Ịghọtago ọsị m nne ozugbo onye a natara biko si na asịfa fa na aka fajeche enye eche nya aka faje kpọọ the 2 family setụlụ ya wee naba be nne ya o di ya wee naba bie ozugbo onye a nalụ a na-ekwu ihe ekpe na kọt nwanne ya nwaanyị na o nwere enyi nwaanyị ọ na-eje na nke mgbe ụfọdụ lụọ nọ 3 months 2 months ịmagolu ọnọgide ọ chọrọzi ịnọ muvuo wee sị na ya ejebe na nke enyi ya nwaanyị ụna ama ebe nwanne ya nwaanyị jebe na nke die ọ sị bụ na bọsị nwanne ya nwaanyị alụrụ na nke die n'ihe die test ala ya bụ thank you ya mụrụ isi thank you nụnwa ịghọta na ya gbachie nkịtị maka na ya chọrọzi any contact with him due na ya chọrọ ka ọ hapụ ya emotionally. Ya mụrụ na nwanne ya nwaanyị je ya na die nọzalụ na-esi ibongi na die na-ayọkwa na ọ ga-echenji o ya ga-anata kafa nụbazia di na nwunye mana ya jụrụ ajụ ọkwa ịghọtago ọsị m nne hi na nwanne ya nwaanyị nọ maka na after 1 month ka o jebe 2 months before di ya bịa kọt fana abụọ gbasaa nwanne ya nwaanyị ma nọla ebe afọ di ya ada eghezi ọnụ di ya bịa sị ya na nsogbu adịrọ thank you afụgo m ihe inye eme ya mara ihe omi na ịba ya afụgo m ihe inye eme afụgo m ihe inye eme ịgbagolo ụdị ihe anwa na-agbachi ya nkịtị na ife achọrọ ebe ebu separation ewee separate ya wee naba. Ọ sị m nne na after 3 months agbasasịrị fayọta na ya na enyi nwoke bido kwụwakwa di nwoke na-asị ya ka ya mee ego ya sị ya mba ya chee at least
6 to 1 year before mee gị o nwere ka ọ dị na ọ ga-adụ ka a ga-asị na maka anyanwa ka a ji wee gbapụta ọ pịghị atago ọsị m ekwugide after 6 months nwanne ya nwaanyị bọsị a na-eme gị nwanne ya nwaanyị na di nyanwa wee solu wee bịa ụna ama na nwanne ya nwaanyị adị ime na mami ya na-ereri anya sị na ọ dịghị ime ewee na-ajụzi dị man kedu onye ya na ya na-abọso bịa sị na ya na nwanne ya nwaanyị asị gị kpọlụ na-emeghị ego ọsị mba ọsị m na agbamnkwụ akwụsịkwa anụbagodo ọgụ n'azụ ụlọ maba iche na ya mabala iche sị m nne na nwanne ya nwaanyị mere alụ ya wee nọ n'ebafu wee na-aṅụ iyi gbafu akpụkpọ asada wee na-agọli ya ọfọ si na ọma ndọrọ ịmara na-ekwu so many things na ya kwugide si ọkwa ife afọ ahụ obu na ọ ga-ịmara ife akwụrụ ajọka a na-ejizie na-agụ ya ịza dịka nza ndị ọgọ na-eche kedu ife na-eme ihe a na-afịọ n'azụ ụlọ na agbamnkwụ ya maka na di ya gbakodoro nkwụ mee ego the same day na agbamnkwụ ya na mgbe ya si nwanne ya nwaanyị abịa chịla akwa ndị ashebi na-enyi ya nwaanyị afụ ka o zitere ọ bịachila akwa fada abụọ na ọsị m nne ya wee sị ndị befa na ama mmiri ya eme ya anụsịa di ya na-ama na ọ gasagoro ya the whole day ya wee na-agwa ndị befa na nke ha ma mme ọsị m nne na ihe ji wee gbopụtara anyị ha na di ya nke afọ ya hapụ na-akpọzi ya sị ya naanị ya na-abụ doesn't meant to be because na afọ amụtara nwa na anyị na nwanne ya nwaanyị anọrọ anya dị ime ya biko ọmala ọfọ ọgọ ka ọ gọgharịa ya chekwa ma nwanne ya nwaanyị na ihe nwanne ya nwaanyị na ihe nwanne ya nwaanyị agwara ya bụ na ọnya nwasị anya bịara ka ya na ya na-abụ n'ọlụ na ya yọọ nwanne ya nwaanyị sị ya na ya laikiri wee sị anya bịara ka ya na o nwere ka ya si wee malụ na ọ n'ikpeazụ ka ya maalụ na o nwere ka ya si wee malụ mana ọdụgoleti mgbe ya ji wee malụ ọsị m nne ihe a na-afịọ na taụn ha niile ndị mmadụ na-akwa nwanne ya nwaanyị ụfọdụ na-asị ya hapụ ihe a na-ayị akịta bụ ya hapụ ha ka ha nụọ di na nwunye na ihe na-ewute ya kịta bụ na ndị mmadụ ga-eche datụn ya bụ nnọọ ịmagolu na ọnyanwa kpatara ifefa ji wee gbasaa nwanne ya nwaanyị ji wee nụbịa ama m ịghọtara ebe ọ na-eje ịmagodo ndị mmadụ ga na-afụ ya na o kwere ịnọ na di nwanne ya nwaanyị wee lụọ wee nọzialụ kedu anya ndị mmadụ ga-eji wee fụ ha ndị okenye na-asị na ọ bụrụ alụ ya hapụ anya nọbịa na ọtụba gị eme mebi na ọnwụnye ka ọ bụ na ọ dịrọkwa mma ife nwanne gị nwaanyị mere adọrọ mma o kwesịrị ịkwụ gị n'azụ ọ ife a ka ụfọdụ ga-abụ ha nụọ di ha sị na ha achọ ịmagolu mba imeterie atọ mana nke ịnụgo dido happy and enyi gị nwoke ga-akpọ gị ije obodo oyibo kedu ife ị na-agbadalụ nwanne m hapịa ọ ga-agọla ọkpa ọ kụrụ n'isu ọ pụghị ọtago nwoke bụ di gị ọ ga-akwụsịkwa n'ọlụ mgbe ọ kwụgharịa alụ kwụgharịa ọfụ n'ihe ịfụrụ ka nwanne gị nwaanyị na-abịa gịnị a na-abụ na-anọ n'ụdị laịf ịnọ na ya bụ ihe ọfụ ọlaike gị nwa wee siza na ị ga-ahapụ ya o wee jee jila ka agbanye ome laịsensị and bi nnu nna aba tụrụ ime for 5 years o nwere ike ọ bụrụ saịn ọpụghị ghọtago so ọ bụrụ m ọ bụrụ na ị nọrọ ebe dị mma kịta ọ na-ewute m mana ị nọ ebe dị mma let it go ha sị na ọ bụrụ alụ wichi ma amara let it go ka ọ dị n'ụbọchị ọzọ